maka ndị odogwu no ndị eji mmalụ obodo no ndị eji eje mba ndị ọdịmma United Press Club n'ezenụ na fa nọmba dị iche iche no ọrụ obodo wee malụ ndị fa bụ yes ka anyị kene ndị odogwu ndị ọdịmma United Press Club anyị so bidio enu ndị odogwu ndị ọdịmma United Press Club anyị so na kalisia anyị so na kalisia anyị so bili ọrụ obodo kwelugo anesi bobongo nenu ego netili ndị odogwu ndị Chukwu gozila gozi ndị na-ekwu nweliveva na-eme a na-ekwuzi na nkịtị ya ka mụ na-ajụ ndị ọdịmma United Press Club ndị ọma na vaso bili mezenụ n'ọrụ obodo ekwelugo ofobi ka vajeje nwanne mmazi nwanne ya nwanne fulu nwanne ya n'anya ya ka faji wee bili n'ezenụ na fadi n'udo ebe udo dị n'enu ebe afọ ka ịfụnanya na dị ebe ịfụnanya dịzi ebe afọ ka ọganiru na dị ndị ọdịmma United Press Club n'anya kaligo efu n'anyị nwefu n'anyị nwelu ndị gụrụ akwụkwọ n'anyị nwelu ndị na-alụ ọlụ aka n'anyị nwelu ndị n'obodo oyibo anyị nwelu ndị na-azụ ọbịa ya ka anyị ji wee kalisia na anyị na-enyere onwe anyị aka ya ka anyị ji wee ifeọma anyị na-eme n'obodo ọrụ obodo malụ ndị Igbo ndị ọdịmma na anyị na-edozi obodo na anyị na-enyere obodo aka na anyị na-eme ka obodo dị mma na anyị na-agbapụ mmiri na anyị na-etinye ọkụ na anyị na-edozi ụzọ anyị bata n'ime obodo asala ọkụ anyị bata n'ime obodo enwebe aṅụli ọrụ nya ka anyị ji kalisia denụ na Chukwu gọzila anya gọzi na anyị nwelu milimili ọrụ obodo ekwelugo n'enu ụwa ndị dị mma na anyị nwelu bilibili na anyị nwelu tawo ndị dị mma anyị niile na ịnọsi mma lezienụ na Chukwu gọzila anya gọzi lezienụ ndị eji mala obodo ndị ọdịmma United Press Club anyị so bidio enu ndị odogwu ndị ọdịmma United Press Club anyị so na kalisia anyị so na kalisia anyị so bili ọrụ obodo kwelugo anesi bobongo nenu anyị so na kalisia Kabulegu mukene ndị ọdịmma all the executives and all the members n'ezenụ na fasubili
Yes, sir. Kambule kene Elder Michael Ogugwa, Chief Afunwe Lieutenant Onyele Mmogba n'ime Christ, CEO Marcosin Worldwide Exporter and Importer Limited, CEO My Go and Sons Multi-Concept International PLC, CEO Marcosin Complexes Scolaire Bilingual Nursery and Primary School, President Ondo Ademma United Press Club, Osimukenolo Liano Lolo Pastor Tina Michael Ogugwa, Ondo Anambra State, Nigeria, Osikwaseniga Kunu Bizebinu, Gabanu Niru no Gadilu no Mano, Abulegumu Kenonya Jijidepube, Chief Jude Ositashia, Ese Chimereze one of Imezowa, Ojimote Mogo, Esa Fojurwe, CEO Jude 190 Companies, CEO Jude 190 Motors Papers, Importer and Exporter, CEO Jude 190 Estates Management and Lodgings, CEO St. Jude Academy Nursery and Primary School and Secondary, CEO Jude 190 Importer and Exporter Agencies Nigeria Limited, CEO Jude 190 Brake Parts, both cars and trucks, CEO Jude 190 Worldwide Incorporated, Vice President Ondo Ademma United Press Club, Asimukene Lolo Mrs. Kelechi Florence Wanyoma Mama Shidalo Onde Ezaku Ibudu Enugu State, Nigeria, Osikwa Malikunu Bizebinu, Kambulegu kene nnukwu nwa Chukwu gọziri agọzi, oji egwu eme ọgọ ya, Mr. Iwunze Uche Nelson, enyi udo ka mma nwanna Chimbe, ọgba aka rịọji, mmecha ọhịawa nke izizi na nke mbụ na mba niile, ubuwere ụzọ ndị ego Igbo highlife na mba niile, an international music promoter worldwide, founder Ondo Ademma United Press Club, Osimukene Loliano Lolo Mrs. Iwunze Mary Blessing Ogadimma Nwokoronu, Eze nwanyị enyi udo ka mma, ndị mba itoolu Imo State, Nigeria, worldwide base n'ọnọdụ sọ. Kambulegu mu keneze omogo dogu, neneze omogo Honorable Tony Ozomba Odawa, Ozochi na nwata, CEO Tony Lock Thinkers Corner, MN Enugu State, CEO Tony Motors, CEO Tony Papers International, Import and Export, General Secretary Ondo Ademma United Press Club, Asimukene Lolo Mrs. Miriam Esther Odawa, Wanyi Kibia, Idi Kachoro na Wanyi,
Okpoho Ezeagu Enugu State Nigeria Mali Basin unu so abụlegu m kene onye njiji dị ebube nenne zomoko dogu Chief Donatus Elo eze ndị Igbo na Asahi CEO Don West Intercontinental Limited Bamako Mali CEO Elo Ovute Global Financial Secretary and Treasurer Ondo Adimma Friends Club Osimu Kenelo Liano Lolo Mrs. Sylvia Chinenye Odibeze Nwunye Akutu Ondi Egede Ogwofia Owa Ezeagu Enugu State Nigeria Osikwa Malikunu Bizebinu Denu nnukwu nwanyị eje mba Mrs. Obi Gloria Ezekwe Obi Test Adandi Owere Inspector of Police attached to Nigerian Port Authority Apapa PRO Ondo Adimma United Press Club Onye Ofonala Owerri West Imo State Nigeria Kambulegu Musobe Nodogu Honorable Onyebuchi Nnadi Dombuchi CEO Buchi Solution Limited London, United Kingdom CEO Arena Systems Registered nurse in London, United Kingdom Charge nurse London, United Kingdom Member Ondo Adimma United Friends Club Osimu Kenelo Liano Lolo Mrs. Stella Chinenye Nnadi Action Lady Ondo Mbitolu Imo State Nigeria Osikwa London Kunu Bizebinu Nezeno Nyoga Dilima Honorable Chinedu Jerry Joko Chief Udokamma Pape Jimato Mayor of Nigerian Community in Senegal Ogbuefi Mburumburu na Senegal Ogbuefi Mburumburu na Nigeria CEO Ejishi Farms Nigerian Limited Producer of pure water sachets and bottles Ejishi Best Water Owner of Block Industry Also Owner of Bakery Industry for bread and cakes etc. Member Ondo Adimma United Friends Club Osimu Kenelo Liano Lolo Mrs. Chinyere Lovet Jofo First Lady Udokamma Osimu Kenelo Liano Lolo Mrs. Fatumata XY Ondi Umwebwe Alomma Owerri Imo State Nigeria Osikwa Senegal Kunu Bizebinu Chief Austin Joseph Ezomogo Nisobele the youngest SND Igbo na Bamako Mali Odogwu dị na nwoke onye ama n'obodo CEO Halobi Squares Ability himself Member Ondo Adimma United Friends Club Osimu Kenelo Liano Lolo Mrs. Jennifer Joseph Lolo youngest SND Igbo na Bamako Mali Ondioru South Ite Umonye Kama Anambra State Nigeria Osikwa Malikunu Bizebinu Ekene dili nnukwu nwa N'ezie
n'ezie na onye echichi Chief Emmanuel Ezeoke nwata kwacha n'iyi ala Anambra State Nigeria nwata kwacha na Philippines member ndị ọdịmma United Press Club Osimukenele Olianu Lolo Mrs. Chisom Ezeoke ọmalịcha nwanyị ọmụma asarue ugegbe eji afụ ụzọ ọmụ obi dị ya eletrik ụmụ nwanyị eletrik nwata kwacha ndị mbọsị iyi ala Anambra Steeti ọsịkwa Philippines unu bizebi ebe afụkunu n'ọbụla ike nụ n'ezienụ Honorable Odogwu Honorable Chibuike Ọkpara Edudu nwa Chinemere Worldwide ọgaranya obi ya dị ọcha 1 n'osi Idato North Imo State Nigeria Edudu na Stellenbosch onye ọma Chris na Cape Town South Africa CEO Shibike Holdings Limited member of ndị ọdịmma United Press Club Osimukenele Olianu Lolo Mrs. Uju Ọkpara ọjọ ugodi ya nwanyị ọma mobi dị ya ndị Imo State Nigeria ọsịkwa South Africa gunu bizi ebinu n'ezienụ Honorable Odogwu Honorable Azubike Uzoma Okonkwo nwata wee n'itu ugo 1 n'Ojoto Anambra State Nigeria CEO of Samsung Corporate Wares South Africa importer and exporter dealers of all kinds of car member ndị ọdịmma United Press Club Osimukenele Olianu Lolo Mrs. Chinenye Dolly Okonkwo Sweetie nwanyị ọma ndị Ojoto Anambra State Nigeria South African base na Umuruso Kambulegu muke n'onye echichi anyị ji dị ebube Chief Preme Oche Chinemere ọgbapụrụ mmiri na desert in Odonko Kingdom CEO of ọgbapụrụ mmiri na Desert Foundation CEO of Brody Change Togo member of ndị ọdịmma United Friends Club Osimukenele Olianu Lolo Mrs. Chidimma Ochen Chinemere ugegbe eji ahụ ụzọ oche ọgbapụrụ mmiri na desert ndị Mbaise Imo State Nigeria Togo Basin n'Umuruso Chigozie John Ezeomogo Dalu Ikezuagụ 1 of Isunjaba CEO Onyenna Brody Change CEO Onyenna eCash member ndị ọdịmma United Friends Club Osimukenele Olianu Lolo Mrs. Ogochukwu Christiana John Odoziakụ Onyenna eCash ndị Imo State Nigeria ọsịkwa Senegal gunu bizi ebinu Kambulegu musobo onye echichi Chukwu gọziri agọzi n'ụwa Chief Lucky Nwanegbu Agụjegbo 1 n'Odonko Kingdom CEO Blessed Farm PLC member of ndị ọdịmma United Friends Club Osimukenele Olianu Lolo Mrs. Precious Nwanegbu Odoziakụ Agụjegbo ndị Njaba Amazano Imo State Nigeria Senegal Basin n'Umuruso ekene dị lokolobia yibonu
Engineer Callistus Ogbonna Anajemba Okeke Don Kalimo, Director of Millennium Engineering Bamako Mali, Director of Millennium Hardware Stores BDG Millennium Group, Sir, Member of Ndodimma United Friends Club, Asimu Kenelo Leano, Lolo Mrs. Uchechukwu Anajemba Okeke, Adumwochi Ondufuma, Anambra State, Nigeria, Osikwa Malikunu Bizedinu. Ndodimma United Friends Club, Ndi Chukwu gozila gozi, Ode wutu ụfọdụ, Nezienu nọ na-asụ ụfọdụ, Onye na-asị onye asọbanụ, Onye na-ewe onye awụbenụ, Maka na ọ bụrụ anyị melo nwanyị nụ, Ngozi anyị n'osi na Chukwu, N'ọbụ chi na-emeze, Onye chi meleze n'ụwa n'ọbụ leze, Nenu na ndazes nazo, Robodo ekwelugo n'ụwa. Ka anyị kene ndị odogwu, ndị ọdịmma, United Friends Club, na anyị so bilio. Enu ndị odogwu, ndị ọdịmma, United Friends Club, na anyị so na kalisia. Na anyị so na kalisia. Anyị so na kalisia. Nanyi so bili, Robodo ekwelugo, Anesi bobongo nenu.